nwanne anyị nwaanyị mara achọ ka o mee onye ọbụla biko nu gee ntị ọfụma. Mmadụ na-efu na United Kingdom mgbe niile, o nwere na Europe mmadụ na-efu, sọsọ na United Kingdom. O wee bụrụ na nwa be anyị fada abụọ wee fuo nwaanyị na-abụ wee sị na ọ na-abụ emefe akpalịpụ na-akpọ ụlị ya ka anyị na-aga emefe anatabafe ebutechi ihe ya bụ akpịli ogologo and faka bụ ụmụazị fadi under age. Ịghọtago, under age bụ from 15 down ma 12. O wee bụrụ ya bụ na fa na-eje eso ụmụ nwoke ndị kalifa and iwu obodo oyibo bụ na ụmụaka be anyị na-abụ ụmụ nwaanyị ndị dị 15 ma 12 ka a si na-egwuregwu fefugo pii ya ma mfụzikwafe anya na mba United Kingdom. O wee bụla akụkọ anyị nwetara na oyi nwaanyị bịa na-akpọ m si na nebi onye Igbo ibie na nwa ya so n'ihe na-efu ewee mmadụ chefa and onwere ebe mmadụ na-efu n'elu ụwa na western world, onwere sọsọ na UK maka UK du mixed multicultural ma ndị ofe mmanụ ga-ejichekwu na-achụ aja. O wee bụrụ ya bụ na asị na ụmụaka na-abụ ọbọyị mgbe niile fa pụọ fa na-egotechi ihe ụmụadụ anya na-edebe n'ụlọ ihe dị iche iche. Ọkwana ya fabịafe egotechi ụmụ ihe na-edebe n'ụlọ nke fa na-emezi ikpeazụ bụ fabịafe egote ma nkwọbụ ma isi ewu bụ na-ete na-ata nke ka njọ bụ iwelu nye mama nye papa a na-ata ma fajụ na ụmụaka ka ebe fasi wee gote ihe. So emekete one day papa ya wee sị ya kedu ebe unu si eweta ya, ọ sị na egofa, ọ sị ya biko igotezinelu m ya mbọsị ọzọ, unu bụ ụmụaka ọ bụ m ga na-egotelu unu ihe biko. Asị na ihe papa kwuru emechekwe mama ekwuru okwu mama nala isi ewu na-ata wanye nkwọbụ na-ata. Ọ bụ ya ka a na-achọzi ụmụaka ya achọ nya a na-achọzi anya ka fabiche posta wee mmadụ ụmụnne onye ọbụla gbadekwa anya ụwa anụnwa dịkwa egwu. Afambụlọlọ Nneka Ijelenze, ọ bụ na mba Eliza ka nsi na-ewetara unu ozi ọma mmakwa achọ ka ihe mmeli mmadụ mee unu biko kesaa enyi unu mụọ nwa unu gbado anya especially ụmụ nwaanyị. Ụmụ nwoke na-efufukwa ọ bụrụ ọsọ ụmụ nwaanyị na-efu ma ụmụ nwoke mana ọ bụ ụmụ nwaanyị na-efukele maka a sị na according to iwu ndị Europe na yara edi na ụmụaka dị onda ịdị na-efu ịnọ n'okwu ị ga-eje nga anya bụ life imprisonment. So ndị ji ego na-achụ ụmụaka anya bụ ndị na-asọji aka fa na-abịa fa ejedute ụmụaka fa mechecha efu ihe ahụ fa na-ebunyefe ego o nwere ike emekwa ọzọ bunye ego mee ọzọ bunye ego fa suspect ya na nwa ahụ ga-akọfe egbuzie enyi fa gbuo onyefe eweli ekechie na dosbin chie nwa fuo ofe ama mfụzikwafa anya. Biko wekwele na ihe a kese ndị niile nọ na mba western world maka achọrọ m ka ihe a mee ụmụaka be anyị ọzọkwa ọka ọrit be na nke asụrụ asụ biko na ọzọ emezikwa na ka ụdị ihe aghara ime n'ezinụlọ gị ifukwa n'ọnwa ike n'ezinụlọ gị ifukwa mmadụ efukwana n'ezinụlọ gị n'afa Jesu amen. Ka emesịa.